Ndewonu ndị be anyị daalụnụ. Nwanne anyị nwoke bịa wee na-akọ wee si na nwunye emeli abandon na o kwesịrị. Wee jụbụ ya ajụjụ, ọ sị nnọọ na mgbe ọ lụkwali ofu ya na ya na-abụ na-eme ka ejima, na-eme ka 5 and 6, na-eme ka nkịta onye daala ibia daalụ nwanne kịtazi na ụmụkwara ana nwa mbụ olo ọ na-azịkwa eni anya ụmụzia nke abụọ o mezie nye ezigbote abandon si na ọ na-adị ajụ ya ma ọ ga-eli nri ma ọ yara eli nri ma ọ ga-agbago ma ọ yara agbada ịbịakwa na-akalịsị ụka ọ yara akalịsị ụka ihe a ka ọ na-emezi menye nnọọ totally abandon, menye nnọọ ignore si na nke ka njọ bụ na ọ bịa ma na-abalị o jee kpọta ụmụaka ọ kpụkwasịcha n'elu bed nya osi ọlụ na-anata ọfụkwanya na ụmụaka si ya, ụmụaka asịrị ya, ụmụaka agbago ụmụaka agbadara o weli nri ọ na-enye ụmụaka ọ na-awụfe arụ ọ dị nnọọ bizi ọ na-eme nne katakata si nke kachasịkwu njọ bụ ụfọdụ tupu ọkpọrọ ụmụaka bịa n'elu bed nya na ya na-anọ n'ụlọ ebe ahụ na-akpọlisi ụmụaka oru nke bụ na o meghezikwa ụzọ na-abata ọmadị na ọ na-abata nnọọ ihe ọma bụ ụmụaka ji ụmụaka m sie nri nye ụmụaka ewu ụmụaka ọ na-agbaghalị kitikiti ụmụ m nwa m ọ na-ajụ ya si ya ọ bụ so gị ma nwụrụ ụmụaka ka ọ bụ sọ mụ na gị mụrụta ka ezi ka isi wee weziele love m niile wee transfer si nnọọ na ngwa gị eziokwu na ọ dịkwa nne ezigbote jealous maka na ọ bụ nyanwa bụ first love ya, nyanwa bụkwa first son ya. Ka esi ka ndị asị wee bịa nke mbụ bịa ọ na-eme na ọ dụzi over busy na onwe ezidi efe ya, nke abụọ bịazi ụlọ ebe ahụ ka nya ọ kwaragaziri ya nnọọ n'akụkụ nya ọ bụzi ka akpọlie ohu abalị na ike adịrị ya na ọ na-enete ụmụaka si obere ihe ụmụaka ma enwe nwanyere ọ na-adị egezie ntị ọ na-akọ akụkọ bụ ebe ụmụaka nọ ka ọ na-ege ntị attention ya niile ebe ụmụaka nọ ọ dịzị aka a ga-asị na ọ bụrụ ọnya na ya na-agbụso wee nwezi ụmụaka na ọnya nwazi nwee ụmụaka na-afụghị ụmụ nwaanyị gee na ntị ihe ị ga-eme bụ ịnụ di gị na di gị ga na-eme ka ejima, na-eme ka ụmụnne, na-eme ka boyfriend ọ dakwasị gị dakwasị ya unu jezikwa ịkpọli owu abalị unu na-akpọli unu na-akali ụka unu na-ajụ ọra unu na-akịa unu na-love ọkwa ya. Ọ bụ ka esi eme ụmụaka bịakwa attention gị ka ga-adịkwa yara emezie abandon imenye abandon ọ ya adịkwa jealous ọ yara adị obi mma ọ dịzịa ka iweli nnọọ love gị niile transfer ọ bụrụ sọ gị nwere ụmụaka ọ bụ nyanwa ihe ị ga na-eme bụ ọ nata ọrụ ikuru ụmụaka kụnye bidokwa netebe ụmụaka ị ga na-enetekwa ụmụaka ọ bụrụzi ị na-enete sọsọ ụmụaka imezie nye abandon ịpụrụ ime enye ọ dịzịa ka anụta agbọghọ achụpụ agadi ọ ka ọ wee bụrụ nke na ọbụghị nwa ka wee fụ ụmụaka n'anya na ọnya nwa kpọrọ ụmụaka asị oyi na-achọ ịkọwa oyi na-eprove ebe ụmụaka nọ matakwa amata na ọ bụ nyanwa bụ mata na ọnyanwa bụ first son. Ị kwesịrị enetekwa ụmụaka, ị kwesịrị ịdị na-enete sọsọ ụmụaka mezie nyanwa abandon. O nwere onye ọ ga-abụrụ ọdị obi mma ị na-azụkwa ego ya ntị ị nara ajụ ya nri isi anya ji ewere ị na-azị asa avịa ka isi asa avịa ọ bụkwa ka isi gbo eme mbụ ị na-asa avịa ị na-adakwasị ya ị na-akpọlụsị owu ị na-atụchapụ ya ihe dị ị na-etichepụ ya ihe dị ya n'arụ ịkpụ onye afọ ọnụ ịkpụ onye isi iwu onye arụ ikwu onye ogbo n'azụ ịjụgha anya ị na-enye ịma ma ọ dịkwa mma ọ na-aga ị na-communicate with him anọkatakwa ịkpọ onye anọkata ideli akwụkwọ kịta fancha niile kwụsịzịrị akwụsị onwezi nke ị na-eme nya ịgbanyụ ọka ọkụ nnọọ nya nnọọ ọ nọfọsọdị n'ihe niile nyụọ ọka ọkụ ị kwesịrị ka ọ nyụọ ọka ọkụ ị ga-ewepụtala ụmụaka taịm nkefa iwepụtakwala di gị taịm nkefa ị kwesịrị ka ị were taịm niile nkwasị ụmụaka mezie nya abandon nke bụ na ọ bịazịa ka akpọlikwuo ma owu abalị ịjụ isi na ihe nwa bụ ụmụaka na-ebe akwa ka ije netepa ike jikpogbu gị iji wee lụkwuo ọrụ iji wee netelide ụmụaka ike jikwa wee gwụkwa
o nwere ihe ọtụtụ ụmụ nwaanyị na-eme na-amara ama na-eme nnọọ ma fa amara ama ọ bụ ihe jọgburu udere ma sigbuo nkafụ nwoke ahụ nọkata wee gbaa n'ilo ọ bụ gị nwa pushuru ya ifugi ọ bụ gị nwa pushuru ya ebe ahụ maka ikwesịkwa ịdị na-enye attention affection communication ka ezi nke bụ imezikwa abandon ya dị eweli nri gị ị na-adị ewelite isi elu nọ ụmụaka gbagoro ụmụaka gbadara ụmụaka gbagoro ụmụaka gbadara ọ bụ sọ gị nwere ụmụaka ahụ ihe enyekwu ya chance ka o wee sokwelu zụọ ụmụaka ọ bụrụ na ozi karịa gị ọ nata ụlọ ikulu ụmụaka kwụkwụsie ị na-etebezie anya na ụmụaka nya nwa a na-enekwa ụmụaka anya gị nwa a na-enezi nya bụ di gị nya nwa na-ebezi ụmụaka anya maka gị na ụmụaka nọ sinsi ụtụtụ ọ natago ihe ị ga-emezi bụ ikulu ụmụaka kwụkwụsie nya okulu okulu ọ yara arapụ ụmụ ya ka ọ na-eso n'isi n'ọgụ na ị na-adị enye chance nya ịgbago kinkinkinkim jee kunyere ụmụaka ịgbago kinkim ịfịagofe aka n'isi inyegofe nri inenego arụ ọdịrofe agụọ na agụfe agụọ anara agụfa ihe a ka ị na-eme igbe emezie nnọọ onye first love gị first son gị abandon ọ dịzịa nnọọ ka anụta agbọghọ achịpụ agadi ọ dịzịa nnọọ ka ọ bụ onye ọzọ ọ dịzịa ka ọ bụkwa stranger n'ụlọ nke ekwe ifuro na ịnara emeti chegelie ma chegelikwe maka ihe afịa gị arụ o ji wee bịa wee kọsa nkọsa ọ fịa gị ezigbo arụ o si na o tega ka ọ gwaba gị na ị na-azụ enye ya attention ị na-eme ka ị na-eme ndị be anyị onye nwere ntinye anụrụ ọ bụ ihe jọrọ njọ na ime di gị abandon maka ụmụaka agwago m unu ihe mma agwa unu ihe unu ga-eme bụ unu kwuo uche unu ihe anyị nọ na ya bụ ka ọ dị mma ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma ka ụwa wee na-atọ ụtọ ọkwa unu nụrụ ya o menyo na ụwa ya kwa atọ ụtọ ọ na-emegbu nwoke ahụ emegbu ọ bụ mmegbu ka ọ na-emegbu ya ma ọ bụ na o continue in that way ọ bụ mmegbu ka ọ na-emegbu nwụfụlia ngwa ka emesịa ka ọ dị na mgbe ọzọ